banyi ewu Igbo chụba fọsọ Igbo ka anyị nwere obi nwanne na Igbo fuo na Chukwu Igbo niile ka m na-abịa Igbo chụba fọsọ ewu Igbo ka anyị nwere obi nwanne na Igbo fuo na Chukwu Ilo ndụ na Anambra Igbo fuo Ilo n'Imo steeti Igbo fuo Iro no 42 Igbo fuo Iro n'Ebonyi steeti Iro n'Abia steeti Igbo fuo na Igbo fu na Chukwu Igbo fuo Igbo ka anyị nwere obi nwanne na Igbo fuo na Chukwu Iro na Anambra Igbo fuo Iro n'Imo steeti Igbo fuo Iro no na 042 Igbo fuo Iro n'Ebonyi steeti Igbo fuo Iro n'Abia steeti Igbo fuo na Igbo fu na Chukwu Igbo fuo ka anyị nwere obi nwanne Imani chaka mebe Igbo niile na-egbofu na Chukwu Nne tisafa na-eme na nkịtị Igbo obi Igbo ịchaka ebe Igbo niile na-egbofu na Chukwu Nne tisafa na-eme na nkịtị Ayo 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 ewo iyo ije nnu amala seriwe ịchaka ike n'ebe okwu na-agwụ m ibe okwu eziokwu ịma na onye nwere ntị ya nụrụ Igbo ka nwere obi nwanne maka anyị zara unu nne ntisa ife ntisa meela n'Igbo eliga ije nnu siri kọlụ ife meela n'Igbo eliga ka anyị zelu nne ntisa ka udo echenụ ịma na okwu na-agwụ Igbo bụ eziokwu ịma na onye nwere ntị ya nụrụ yelele nje ị na-akpọ onwe gị nwafọ Igbo n'ifuru Igbo n'anya mana gị na nwanne gị mekọ iwe omemisteki yo ịkpọrọ onye Abakeleke isi n'osi Nsụka n'ọbụ onye ime obodo nwanne wụcha ntị gị ọfụma na mụchitani wee bịa ya na ihe onye si gị kwuo ịbalụchi ego ọdẹ onye ntisa adị Igbo chụba n'ọsọ ọkụ Igbo na onwe gị nwafọ Igbo n'ifuru Igbo n'anya mana ifu onye Mbaise ibido wee kpalịba onwe ibido wee sitọba onye Mbaise batabeghị agwọ batabeghị ịpụrụ ụzọ chụba onye Mbaise tupu ịchụba agwọ ya nye ụja ntị ọfụma ịchaka ike ji tara ebe ha ya na ihe onye si gị kwuo ịbalụchi ego ọdẹ onye ntisa adị Igbo chụba n'ọsọ ịjakike na n'ebe enyo kwesịrị ịbụ onye Igbo n'ifuru Igbo n'anya ọdịbụ onye Anambra onye kpatara ego oyibo isi n'ọgwụ ụlọọgwụ ego n'oji mmadụ wee tụọ ụtụ n'ọbụ ibe eji gbalụ ha ya mere ụfọdụ akpata ego ya dị ka ngwa gị ụcha ntị ọfụma na mụchitani bịa ya na ihe onye si gị kwuo ngelebe ndị ịbalụchi ego ọdẹ onye ntisa adị Igbo chụba n'ọsọ ịjakike na n'ebe ndị Igbo banye Igbo ka anyị nwere obi nwanne na Igbo fuo na Chukwu Igbo bụ Igbo ka na-agba Igbo chụba fọsọ Igbo ka anyị nwere obi nwanne na Igbo fuo na Chukwu Iro na Anambra Igbo fuo Iro n'Imo steeti Igbo fuo Iro no na 042 Igbo fuo Iro n'Ebonyi steeti Igbo fuo Iro n'Abia steeti Igbo fuo anyị tabofu na Chukwu Igbo fuo Igbo ka anyị nwere obi nwanne Imani chaka mebe Igbo niile
na-ebofu na Chukwu ndị ntisa fa na-eme na kichin Igbo obi Igbo ịchakebe Igbo niile na-ebofu na Chukwu ndị ntisa fa na-eme na kichin ayo jelebe akulusa jelebe akulusa jelebe akulusa jelebe oyi ese amụwa ndị okenye anya okwu nne na nna ka na-agwa ndị okenye arụrụ ala ndị ọnọ n'ụlọ ọranya bụ egwu na-amụ n'ọgbụlị ezi unu ka mụ na-agwa ife nọ bụ sọsọ ị na-akọrọ mụyi ife mere gị na Ebonyi steeti nke mere gị na Anambra nke mere gị na Enugu steeti na Abia steeti ife mere gị n'Imo steeti ọkwa ka iwe tinye nkewa ụmụ gị wee sọrọba asọrọ ịmara ịbụ onye ntisa eziokwu gị ka mụ na-agwa ozugbo n'ike ịma na okwu na-agwa Igbo bụ eziokwu ịma na onye nwere ntị ya ntisa melụ n'ala Igbo ije dị siri ike alụlụ dị na nwunye n'ala Igbo ụfọdụ siri ike ewuo maka gịnị ndị okenye arụrụ ana karịa ụfọdụ na-agwa ụmụba afa chọrọ ọgọ ndị Ebonyi ọ chọrọ ọgọ ndị Enugu afa chọrọ ọgọ ndị Abịa ọ chọrọ ọgọ ndị Imo steeti a chọrọ ọgọ ndị Anambra ife ọ bụ nkewa oyinuhu chati ka m nwee ya na onye si gị kwuo ịbalụchi ego ọdị onye ntisa ala Igbo chụba n'ọsọ ịjadike nọ n'ebe ụfọdụ na-alụ kọmpini n'ala Igbo ụfọdụ bụ MDs ya na CEO outside ala Igbo ọnụ vive ga-afa na-eme tupu fewe onye Igbo n'ọlụ ajụbanye ebe o si tupu fewe onye Igbo n'ọlụ ajụbanye steeti ya gezie ntị Igbo niile na Igbo ofu ka Igbo na Chukwu biko zalụnụ ntisa ife ntisa na-ebute bụ nkewa ọ bụ ntisa na-ebute nwanne achụba nwanne ya nwanne ezebe nwanne ya nwanne akọkọbọ nwanne ya ntisa adọka ewuolorije ayoije ụfọdụ ndị Igbo na-agbafu nwanne ya ebido wee sụba alụfa asụsụ ndị ugwu asụsụ ndị ofe mmadụ ọkwa sọsọ ka ilie nwanne iwe wee nata ego nwanne na-ekwe ịtani n'ịcha kachi ịtani wee bịa ya na onye si gị kwuo ịbalụchi ego ọdị onye ntisa ala Igbo chụba n'ọsọ ịjadike nọ n'ebe ndị Igbo banye Igbo bụ Igbo ka na-agba iro na Anambra iro n'Imo steeti iro na Oforto iro na Ebonyi steeti iro na Abia steeti anyị ntabofu na Chukwu enwere obi nwanne ịmana ịchaka n'ebe Igbo niile na-ebofu na Chukwu ndị ntisa fa na-eme na kichin Igbo obi Igbo ịchaka ebe Igbo niile na-ebofu na Chukwu ndị ntisa fa na-eme na nkịtị ka
mụ bụla ịgba kene nneọma jide ebube na mmadụ bụ na afịa zụrụ na mmadụ bụ na ife na-aga na onye nwere mmadụ ka onye nwere ego eziokwu ka m na-ekwuwe ka mụ bụla ịgba kene Chief Tochukwu Okafọ Ugonia n'Ogidi Chairman CEO Lintok Group of Companies yo Lintok Hotels Lintok Foundation Lintok Care onye bụla ebu n'obusigo Chief Tochukwu Okafọ ụtụ maka anyị je na Panama anyị kene mmiri ọma Chief Daniel Dixon mmiri ọma na Panama Chairman CEO Land Global Limited ọkụ nwere enwe ọjọmadị solusibe mmiri ọma na bekene gị Chief mmiri ọma na Panama odogwu ụtụ maka anyị jenu na ndị ọba enelu m GPRS ndị ọba niile ọkpọlọkpọlọ ya obi kụba n'odogwu ezi nwa ihe gbuo onye nwere ya nwere ibe onye ịchaka na-ekene n'odogwu n'ime nwere ibe ezi oyi mele ọgọ gaba ọkpatozuru ọra na ọ bụ onye ego ifeobi na ihe gbuo obi kụba ma pụta ịgba ka anyị jenu n'Ekwulọbịa kenelu m adịresị ndị Ekwulọbịa niile ọ bụ onye ka mụ na-ekwu Mr. Joseph Ezokafọ Dorizaza onye nwere ya nwere ibe na mmadụ oge ji akarịsị iwe mere anyị nọzuo ọ bụ Chukwu ga-akwụ ya ụgwọ adresị ndị Ekwulọbịa kedu maka national anthem ndị ụkọ n'ime ọ bụ onye ga-abụ na-ekwu n'ụwa odogwu Mr. Cletus Orokwa ego na-efefe Igbo n'umekene Chairman CEO Zen Apartment Tego Communication odogwu na omenwuli ibe Tony ego na-efefe mepụrụ ụmụ ogbenye pụta ịchaka ka anyị jee n'ụtụtụ anyị kene dọkịta ọkacha agụ na real estate odogwu oju na-emesara aka onye nwere onye welibe ọmadụ oge ndị aga n'obodo n'ụwa Chief Executive Officer Victoria Cresom Sodo ya na Netcomasio nwoke nọ mmewulife wachi na-emele jodo ezomogodo jodo anyị buru ịgbanwedo enelu m nwara ya eze jizizi na lulio ọ na-aka sida Chief Dr. Emeka Nwokonko Imani Chairman CEO Emikago Shipping Company Limited yo onye ọcha n'Igbokwali enwe Chairman 5-star record ro ọrụ nnene anaghị ezo na consider onye nwere gị nwelibe onye nwere ya eza ya anyị jee n'alụrio anyị kenife Dr. Henry Ike Ojigodemọgọ Mining Company ọkwa ịna-azụnye akasiki ime nwulife ịmana ibute gosiki ezi nwa merigbo ife n'ala ife ọyịmụ melọkọkabane n'ụwa ịmana isosibe ife n'ala ife ọnwa n'ala ife
ndị Igbo banyụ Zelu ndị ntisa ewu ala Igbo chụba ọsọ Igbo ka anyị nwere obi nwanne na ndị Igbo fuo na Chukwu Igbo niile ka m na-agba Zelu ndị ntisa ala Igbo chụba ọsọ ewu Igbo ka anyị nwere obi nwanne na ndị Igbo fuo na Chukwu iro na Anambra Igbo fuo iro n'Imo steeti Igbo fuo iro na Oforto Igbo fuo iro na Ebonyi steeti Igbo fuo iro na Abia steeti Igbo fuo anyị tabofu na Chukwu Igbo fuo Igbo ka anyị nwere obi awala dị nwanne nwanne ịmana ịchakala ebe Igbo niile na-ebofu na Chukwu ndị ntisa fa na-eme na nkịtị Igbo obi Igbo ịchaka ebe Igbo niile na-ebofu na Chukwu ndị ntisa fa na-eme na nkịtị ayo ayo ka anyị jee n'ọzọ bụrụ na-ekwusigo anyị kele Agbalaze odogwu Chief Kenneth Ifegud nwa mụtara na mma Agbalaze onye ka Chukwu ka izizi n'ọzọ bụrụ Chairman CEO Diamond Limited ebulebe ebusigo Agbalaze ịmana iso na kalịsịa nwa onye bụrụ ebu n'obusigo Agbalaze onye ka Chukwu karịzịa otu ịgba ka anyị jee n'ihe mgbasị ka anyị kene His Royal Majesty Eze Bukanu Nkwọ ihe nwanọf ihe mgbasị odozi obodo ihe mgbasị Eze Ugwumba Chairman CEO Soyi Eze ndị Igbo kisizi na Benin Republic odogwu the award-winning CEO Soyi ya ka mụ na-ekwu obodo kelego maka Chikọkọ Ebuka Ọnụnkwọ ihe ogogo Chief Dr. Ivansi Chibuike ezi nwa mmetụ onyinye Chukwu nyere abatete kenere m amụrụ onye na-ego amụrụ onye na moni Chairman CEO from Maritime and Logistics ezigbo mmadụ dị na ndị Igbo n'Olumekene amụrụ onye na-ego ọnụ m onye amụrụ onye na-ego ka anyị bụrụ ịgbanwe jezie n'ọsụ bụrụ kenenu nwa ka nwa Tifilosius ike gwọnụ ezomọgọ n'ọsụ bụrụ Ebube Chukwu ụzọ ka izizi n'ọsụ bụrụ ọgaranya na-atụ egwu Chukwu ezi oyi mekene ojunu kemọgọ ojide onye nwanne ya na onye nwere dị n'ogwere ife na mmadụ oge dị aga tụọ gị Ebube Chukwu nso Ebube Chukwu nso ka anyị bụrụ ịgbaje mgbidi ụmụ ekwe na mgbidi nwa nọ na South Korea ọ bụ onye ka mbụ na-ekwu Mr. Ugochukwu Chibuzor Collins Chairman CEO Chivera Ventures Limited nwata mmanụ dozie akụmotos n'Olumekene ịchaka na-ekene onye nwere gị nwere mmadụ ọchịlị nwata mmanụ dozie akụ ọchịlị kedu maka Ojifoni Njemogo ọ bụ onye ka mụ na-ekwu Prince Pelis okwu dịrị ogwu Ojifoni Njemogo n'ezi oyi mekene
Nigeria Limited Office and Home Furniture ezoghị gị na-emebe Oji Furniture Moko Prince Felix Okwudirogu Oji Furniture Moko General Julia Moko Noba Chibosa Okonkwo Odogwu General Meze Nianoba Onye bụla bụ nwanne ma n'obu sigo Chairman CEO AKG Staffing LLC na Chicago nnegwu mmadụ dị ka nnegwu alụsị na nkịta azụ ha onye nwere ibe na mmadụ nke dị kalịsị eze ndị n'ọba Ọsa Okonkwo Kenelu Mobiadada na Nimo Chief Emeka Chinwobu Chairman CEO ABV Global Services Limited Onyemani Nwelekwe nwa mụtala na Nimo wechenye echichi wechizenye Obiadada onye Obiadada na Nimo do Obiadada Ijagige nọ n'ebe Imani Chakamebe Igbo niile na-egbofu na Chukwu Nne Tisafa na-eme na Kiyo Igbo Ichakebe Igbo niile na-egbofu na Chukwu Nne Tisafa na-eme na Kiti Anyị ga-anụ nwanyị ụmụ mba ndị agụ anyị ga-ene nwa mụtara mụta ọ bụ onye ka mụ na-ekwu Prince Jude Oscar Ugogbusi Ọchake onye manụ nwanyị onye nwere ife Chairman CEO Ugogbusi Ọkọlik aka na-emebe moto Assorted kedu nke ị na-achọ ezi oyi na nwere Ugogbusi Ọchake ọlọbọdọ gati ka m gwa gị kinụlụ na ntị mgbe nkwụsị na egwu na m ekenero ndị ọka m nne melụ na na-eti egwu na-etisi egwu ike kenere m Panteka ike ngọgụ eru ikenecha ikenelu m transfọma ndị achina transfọma ndị agụta Chief Emeka Otigba Odogwu kenelu motendo na-akọ ọkwa ọgaranya na-atụ egwu kenelu m Ifeanyi anyị akọ ọkwa bili Low Money Records nwa mụtara na mma ọnwadu mụọna Odogwu nwa gị bili akụ n'alisisi na Nnewi n'Onumekele yo osisi ọmapụrụ na Nedo FIT Oil and Gas kedu maka Obiego na China obi nwere ego Mr. Okechukwu Kisili ezi nwa Chukwu keme Nwagwata Fifia Motos eze Chimeleze Kizizi na Nedo enere m ikuku ọma ikuku ego Chief Stanley Nicewin na-akọkwa ikenelu m Obiabụrụ dike Kizizi n'Ọkịda kenelu m Chief Eze Jiamatu Odogwu na Disco Oil and Gas Limited Ide one of Aguleri Ide na Dubai kenelu maka Takume Ancient Tiger Boss yana Alusiego n'Ọkịda kenelu m Dọkperi Spanish Kingdom Apartment obere nwane Magu Manicure and Pedicure ezi nwa obodo ukwu onye Onumekele kenelu m Dr. Igwedo the celebrity
dọkịta mmiri na-ezolola na ndụ kene dọkịta ambasadọ ọfọdụ emenike Chairman Dixie Properties n'Onumekene ọnya n'izolusibe n'onye nwelu gị welite kedu maka Splendid Furniture Akụeze Don Lukwunye Debie na mmadụ keji kalesi ya kenere m instigator na PH nọmba 1 Ikenemanla Chiko Ojimoto Obodo Nwakochukwu Nnewi Organizer Ilanga kenere m Tiger ọbịafụla ego n'Ọkịja na mmadụ na ọkalịla akali Chukwu gọzibeba onye nwere mmadụ onye nwere ego n'elu ụwa Ijadike nọ n'ebe ndị Igbo banyo Igbo bụ Igbo ka na Iro na Anambra Iro n'Imo Steeti Iro na Ofortu Iro na Ebonyi Steeti Iro na Abia Steeti Nani tabofu na Chukwu Ewele bi nwanne Imani Chakamebe Igbo niile na-ebofu na Chukwu Igbo bi Igbo Ichakebe Ayo